Igbo mmadụ ndewonu anyị abịakwala ọzọ na ihe emume anyị nke anyị kpọrọ ilu Igbo n'ụbọchị taa bụ Monday 20th November 2023. Tupu m agawa n'iru, aha m bụ Maazị Sugarman. Onye mụ na ya nọ n'ụbọchị taa bụkwa n'ụlọ m Robota. Lọlọ ngwa kelee ndị Igbo. Igbo ọma Negayanti ndewanu. Try again. Igbo ọma Ndị ọma. Igbo ndị ọma Igbo ndị ọma Negayanti ndewanu. Igbo ndị ọma na-ege anyị ntị ndewonu. Ilu anyị ji bịa nke taa bụ ilu nke na-asị ogologo abụghị na nwa m etoola. Ọzọkwa, ogologo abụghị na nwa m etoola. Lọlọ ngwa kwuo n'ihe. Ogologo abụghị amandindwanda. Ogologo abụghị na nwa m etoola. Ogologo abụghị na nwa m etoola. So let's say it together. Okay. Ogologo abụghị na nwa m etoola. Translation simply means tallness is not a yardstick to define maturity. Tallness is not a yardstick to define maturity. And the meaning, maturity in life is not determined by the physical appearance of a child. Maturity in life is not determined by the physical appearance of a child. Ya mere, ndị Igbo ji sị, ogologo abụghị na nwa m etoola. Ngwanụ ndị Igbo ka ọ dịwazie. Ka emesịa.